Ndị enyi m, anyị na-asị unu nnọọ na GCK kwa ụbọchị nke taata. Anyị na-abụ ndị na-enwe afọ ojuju iri n'okwu Chineke. Anyị na-enwe mmasị iri n'okwu Chineke. Ugbu a, oriọna bụ ihe na-adị mma, ihe na-eme ka mmadụ hụ ụzọ ebe ọ ga-esi wee gaa ije ọbụnadị n'ọchịchịrị. N'ọchịchịrị, ọ bụ oriọna ga-eweta ihe ị ga-eji wee gaa ije n'ọchịchịrị. Ọ ga-egosi gị ụzọ ebe ị ga-esi wee gaa ije n'ime ọchịchịrị. Okwu Chineke gwara anyị na otu oriọna si wee na-egosi ụzọ ebe mmadụ ga-esi wee gaa ije, otu a ka ọ dị n'ebe okwu Chineke dị. Okwu Chineke ga-egosi mmadụ ụzọ ọ ga-esi wee bie ndụ. Taata, onye ọzọ atụrụ Kumuyi ga-agwa anyị okwu site n'okwu Chineke, ọbụnadị ịnapụta mkpụrụ obi ekwensu kere agbụ. Abalị taa, onye nwe anyị site na akụrụngwa nsọ a, ọ na-agwa anyị okwu nnwere onwe zuru oke, nnwere onwe zuru oke. Pụọ na okike agbụ nke atọ nke ike agbụ. Okike agbụ bụ ihe na-eji mmadụ na mmụọ jide mmadụ n'ive. Okike agbụ abụghị naanị mgbe mmadụ bụ onye ekere ọkpa ya abụọ, abụghị naanị ịfụ ya anya. Nke a bụ nke a na-afụ anya mgbe mmadụ bụ onye ekere mkpụrụ obi ya, eke mmụọ ya agbụ na mmụọ. Mkpụrụ obi ya bụkwara nke ekere agbụ. Mgbe mmadụ nke onwe nọ n'ime mmadụ, nke bụ ihe na-eme ka mmadụ dị ndụ, nke na-edu mmadụ ka ọ gaa ije, rụọ ọrụ, chee echiche, mee ihe, bie ndụ, mee ihe kwesịrị na ọ ga-eme. Mgbe ọbụnadị mmadụ dị etu a bụ onye ekere agbụ, onye dị etu a bụ onye lara n'iyi kpamkpam. Ma n'abalị taa, onye nwe anyị Kraịst ọ bịawuo ka ọ zọpụta mkpụrụ obi gị pụọ na okike agbụ atọ nke ekwensu kere gị na mmụọ. Ọlụ nke Kraịst nye gị, ọ sị, eluigwe na elu ụwa ga-agabiga ma okwu ọnụ m ọ gaghị agabiga. Okwu ọnụ m agaghị agabiga. Jọn isi 8 amaokwu nke 32, ọ sị, Kraịst na-agwa anyị okwu ebe a, ị ga-amara eziokwu, eziokwu a ga-eme gị ka isi n'oru pụọ. Ana m eche emem gị dara ụda, eme gị onwe gị ga-amara eziokwu, ị ga-amara eziokwu. Eziokwu ahụ ị mara ga-eme ka isi n'oru pụọ kpamkpam. Lekee n'anya na amaokwu 36, amaokwu 36, o wee sị, ọ bụrụ na ọkpara Chineke dị ndụ, ike nke kachasị ike niile elu n'ụwa niile, ọ bụrụ na ọkpara ga-eme ka ị bụrụ onye pụrụ n'oru, ị ga-abụ onye pụrụ n'oru kpamkpam. Lekene m anya ka anya mụ wee bịa n'anya gị ebe ọbụla na ugbu a. Lee m anya. Ị ga Kraịst na-azọpụta n'ezi nye ndị anwa nọ n'elu ụwa, ndị nọ n'ọnọdụ jọgburu onwe ya, ọnọdụ jọgburu onwe ya n'ụbọchị ndị gara aga. Lekene nzaghachi ha na akwụkwọ Jọn isi 8 amaokwu nke 33. Ha wee zaghachi ya sị, anyị bụ mkpụrụ Abraham. Achọrọ m ka m letara unu nke a, ọ dị mkpa. Ndị Juu ha bụ ndị miri emi, ha bụ ndị dị elu, bụ ndị gbasara n'okpukperechi nke Kraịst na-adịghị n'ime ya. Ihe ọbụla na-abịa n'ụzọ ha bụ ndị na-eleta okpukperechi nna ha nyere ha bụ nke Juu. Jizọs wee sị ha na ị ga-amara na eziokwu. Ha chere na ha magburu eziokwu na mbụ. Ya ihe ndị aka ha na-eche, ha magburu eziokwu dị ka Moses kpọsara nye ha. Gịnị ka ha na-eche? Ha na-eche na ha maara eziokwu nke David dere na akwụkwọ abụọma nye ha, a na-agụpụta ya kwa ụbọchị. Ha wee chere na ha maara eziokwu.
agụwo Eliazaya, agụwo Jeremaya, agụwo akwụkwọ nsọ ọtụtụ mgbe. O wee sị ha na unu ga-amara eziokwu, ha wee chee na ha amara gị eziokwu maka na ha gụrụ Sam. Abụ na onye ga-eme ọsịsọ ikwu okwu mgbe Kraịst na-ekwu okwu. Chineke zitere Kraịst site n'eluigwe. Ọ bụrụ na Moses gwara ha ihe chọrọ ka ha mara, gịnị mere Kraịst ji bịa? Ọ bụ na David gwara ha ihe dị mkpa na ha ga-amara, olee ihe mere Kraịst ji bịa n'elu ụwa a? Ọ bụ na ndị Juu okpukperechi ha maara eziokwu niile, ha kwesịrị ịmanụ olee ihe dị mkpa na Kraịst bịara. Kraịst wee bịa, ọkpara Chineke a maara dịka eziokwu. O wee sị ha, n'unu ga-amara eziokwu. O wee zaa ha sị, anyị bụ mkpụrụ Abraham. Ndị okpukperechi, anyị onwebeghị mgbe anyị nọ na okeke agbụ nye mmadụ ọbụla. Ị ga-ahụta nke a, etu ha si wee mie omi na okpukperechi. Ndị okpukperechi na-atụ asị, ndị okpukperechi na-atụ asị. A na-atụ asị maka na ha mara ihe, bụrụ mmadụ. A gụrụ akwụkwọ ọkanụzụ nke ọgbara ọhụụ, a na-atụ asị. Onye ọbụla mara nke a. Ha bụ ndị nọ n'okike agbụ nye Asiria. Mmadụ nche amara nke a. Ha nọ n'okike agbụ wee nye mmehie nke onwe ha, nye njehie ha. Mmadụ niile maara mmehie ha, ihe ha chọrọ ime, ha sị na ha enweghị ike ime nwe nke ha na-achọghị ime, ka ha fụrụ onwe ha ka ha na-eme. Ha nọ n'okike agbụ, nye ọbụnadị okwu Chineke nke ha na-adịghị eme. Wee sị, onwe nụrụ mgbe ha nọ n'okike agbụ abalị a, atụkwa na nsị. Ejikwa na okpukperechi nọ n'ime ya wee tụọ asị nye Kraịst. Ọ mazuru ihe niile. Ọ bụ na ị ga-abịa, onye nwe m, onye nwe m, onye nwe m, biko amaara m eziokwu, anụwo m ya taa. Kraịst, ana m anabata ya. Achọrọ m ka m bụrụ onye ọ ga-azọpụta. Ọ ga-azọpụta mkpụrụ obi gị. Ha wee sị ya, ka isi agwa anyị na unu ga-abụ ndị e mere ka unu pụọ n'oru mgbe ị na-ajụ Kraịst ajụjụ. Ị ga-adị ka onye na-elele ụmụazị ule n'ụlọ akwụkwọ. Ka mkpa na ịkọwara ya, ị ga-edozi agwa ha ka ha ghọta ya. Onye ọbụla, mmadụ ọbụla, n'ebe ọbụla, ebumnobi ya bụ ka ọ gwa Kraịst ihe ọ na-ekwutaghị, mmazuru ihe niile na nke ọ na-emetaghị, nke onye mmụọ ya aka n'iru ya bụ ka o dozie Kraịst, gbaziere ya ụzọ. Ọ ga-abụ onye kwesịrị ka ọ mata na ozi nke Kraịst, onye dị etu a, o nweghị ihe o nwere ike ịnatanwu n'aka Chineke chacha. Ọ chọrọ ka o mee ka Kraịst, onye na-adịghị chọọ amamihe mmadụ, ka ọ bụrụ onye ọ gbaziri ụzọ. Ọ bụrụ na ị ga-asị, onye nwe m, ọ gị bụ onye eziokwu, mụ onwe m emeteghị ya. Ị bụ onye nzọpụta, abụ m onye mmehie. Ị bụ onye ọgwụgwọ nsọ, abụ m onye nyanya. Ị bụ onye na-anapụta, abụ m onye nke nọ n'okike agbụ nke mmụọ. Ọ bụ na ị ga-ekwu ya, isi, onye nwe m, ị metere ya, adara m ya. Nzọpụta ga-eru gị aka. Nzọpụta ga-eru gị aka. Ọgwụgwọ nsọ gị ga-eru gị aka. Ihe ịrịba ama gị ga-eru gị aka n'aha Jizọs. Ka ga-ele ebe ọ bụla n'ugbu a. Onye nwe m, achọrọ m mgbaghara gị n'ugbu a. Ọ bụ na ọ dị mfe, olee ihe iji eme ya ugbu a? Olee gburu oge? Ọ bụrụ na onye nwe anyị site n'ebere ya, ọ bụ onye nzọpụta, ọ na-akpọ mụ na gị n'anyasị a, o wee na-asị gị, welie aka gị elu ka m wee mara na ị chọrọ mgbaghara m. Daalụ Kraịst m, ana m ayọ gị n'anyasị a, gbaghara m ugbu a, n'ihi na mmehie m abụghị nke sachapụrụ n'anyasị a. Aga m alaghachi azụ n'ihe m gbọrọ agbọ n'ụbọchị ndị gara aga. Aga m aga n'iru mụ na Kraịst m malite n'anyasị a. Onye nwe m, n'aha Jizọs Kraịst, anyị kwenyere nkwa gị na onye ọbụla ga-akpọku aha onye nwe anyị na a ga-azọpụta ya. Ụmụ gị ndị eweliwe aka elu na ha chọrọ gị Kraịst, ka ị bụrụ onye nzọpụta ha, ka ị bụrụ onye nwe ha. Amaara m na ị gaghị ajụ ha onye ọbụla, onye nwe m, site n'ebere gị
site n'ịhụnanya gị, site na amara gị. Zọpụta ha onye ọbụla ugbu a. Metụ ndụ ha ka onye nwe m. Gbanwee ndụ ha onye nwe m. Nye ha ọbụnadị nnwere onwe zuru oke. Ka mme ihe ha ndị ọjọọ ha niile bụrụ nke agbaghara n'anyasị a. Ka ọṅụ ndụ ọfụ nke nzọpụta na-eweta bụrụ nke ga-eru ha aka n'anyasị a. Daalụ onye ezi omume. Anyị mara na ezawo n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nna, n'aha Jizọs, amen. Ọ bụ gị bụ eti dị na mbụ ka ị na-adịgide. Ị bụ Chineke, adị m agbanwe agbanwe. Onye nwe m Jizọs, nzọpụta m, onye nnapụta, onye mgbapụta, onye ọgwụgwọ nsọ, onye na-alụ ọrụ ịrịba ama dị iche iche. Eti dị nya ka dị taa, ka ị na-adịgide ruo ebighị ebi. Ihe ị mere na mbụ, ị ka na-emekwa ya ugbu a. Anyị kwenyere gị nna, ị ga-eme ya taa, ị ga-eme ya ugbu a. Onye nwe anyị, onye ọbụla n'ebe a n'anyasị a nke nwere ịma aka n'iru, ikpu isi, ntị ike, ogbi, anya ayọ gị onye nwe anyị, site n'ike gị metụ ha aka, gwọọ ha n'anyasị a n'aha Jizọs, amen. Onye ọya olu, ogwu azụ, ọya ogwu azụ, ọkpa buru ibu, mmụọ nke ha na ya, fibroid, ihe ọbụla buru ibu niile na-arụ mmadụ zara aza, anyị ekpe n'anyasị a, wezụga ya n'anyasị a n'aha Jizọs, amen. Nyanya nke dị n'ime arụ nke na-ekweghị ngwọta n'aka ndị dọkịta, ọ bụ kansa, bụrụ nke a gwọrọ n'anyasị a n'aha Jizọs, amen. Ọya obiri n'aja ọcha ka a gwọọ gị n'aha Jizọs, amen. Ọya tuberculosis, ọya ụkwara nta, bụrụ nke a gwọrọ n'anyasị a n'aha Jizọs, amen. Ọya sickle cell na ihe mgbu dị n'ime ya, anyị ya yọọ onye nwe anyị ka ihe lụọ ọrụ ịrịba ama dị ukwuu n'ime ndụ ya, na ndụ nwoke na ndụ nwaanyị ọ dị na-arụ, ka ọya ọbara ọjọọ bụrụ nke a gwọrọ n'aha Jizọs, amen. Onye nwe m, anyị ayọọ gị ndị niile dara ngwụrọ, ndị niile arụ ha kpọnwụrụ akpọnwụ, ndị nwere ọbụnada ọya mkpọnwụ arụ, metụ ha aka ugbu a, gwọọ ha ugbu a, mee ka ọkpụkpụ ha gbatịsie ugbu a, nye ha ike na ume nke ha ga-eji bilie gaa ije n'aha Jizọs, amen. Agbanye aha ọbụla nke a na-akpọ nyanya, agbanye nkọwa ndị ọka n'ụzọ kọwara ya, anyị ekwu okwu nke ike dị n'ime ya na ndụ ha n'anyasị a, bụrụ onye a gwọrọ n'aha Jizọs, amen. N'olu, na redio, na telivishọn, na ndị nọ na iji ekwe eji anara ozi, nke ji okwukwe wee kwenyere Chineke sonye anyị, ihe ịrịba ama ruo gị aka ebe ọbụla ị nọ. Ike nke Chineke ya pụta ìhè n'ebe niile ị nọ ugbu a, nna mezuo na ndụ niile, utinye iru ọchị na iru onye ọbụla, aka ịgba ma na ndụ onye ọbụla. Nna, daalụ n'ihi na anyị mara na imewo ya n'aha Jizọs bụ onye nwe anyị, amen. Anyị na-ekene gị etu isi wee sonyere anyị na GCK kwa ụbọchị nke taata, bụ mgbasa ozi ọma zuru ụwa niile ọnụ, nke onye ọzụ atụrụ Kumuyi na-agwa anyị okwu n'ime ya. Anyị na-ekene gị, anyị na-asị gị ka ị sonyere anyị, ka Chineke anyị nọnyekwere gị ụbọchị niile nke ndụ gị. Anyị na-asị ka Chineke anyị gọzie gị. Anyị ga-adabere na Chineke bụ onye a na-adabere na ya mgbe niile. Obi dị anyị ụtọ otu isi wee sonyere anyị na GCK kwa ụbọchị nke taata. Anyị na-achọ ka ị sonyere anyị, dịka anyị ga-enye gị akara ị ga-esi wee na-esonyere anyị na GCK kwa ụbọchị niile. Ọ ga-amasị anyị ịga n'iru ịnọnyere gị na ịgwa gị nzọụkwụ ị ga-azọ na otu ị ga-eso
wee gaa n'iru na njem gị na Kraịst ka i wee nwee ike ịnọgidesi ike n'ime Jizọs Kraịst. Ka Chineke anyị gọzie gị dịka ị ga na-esonyere anyị mgbe niile. Anyị ekele gị.